Hello, ladies and gentlemen. It's your friend Edith. I'm back again, guys. How is everyone doing? Guys, I brought you again another powerful something. Guys, let's jump into it immediately. Let's go there. Odekanye ndị na nrọ ihe Chukwu na-emere anyị onye o mere kasịa ya weli aka elu. Guys, it don't happen again. In fact, I don't want to talk too much on the video so that we will jump into the real video. What, in fact, an achievement by Semon Ekpa. Guys, this one will shock you. Let's just jump into the video right now. Let's go there. Guys, listen, before you watch this video, right? Just jeki weta akwụkwọ la pen so that ịbịa bido wela watch the video, right? Ị na-watch this video, I were uche gị niile, were ume gị niile, were ndụ gị niile chai Chineke. Bido watch ya, ị na-edetusa ihe niile, direction ahụ otu esi wee na-agba ya. Ị na-edetusi ya, na-edetusi ya, na-edetusi ya. Ị detucha the whole protocol ị ga-eji wee ga through it. Then ị wetazie ya, ị wee weta your phone, ị wee banye na the website, right? Ị banye na website anwa, ị wee nọ jeje bido watch wazie akwụkwọ ebe detuchana direction niile. Ị wee bidozie na-etinye one after the other, one after the other, one after the other. Imegide emecha otu a ka ị ga-esi wee zụọ your own money. Because yesterday I take my time wee si otu m si wee narrate aranya ya, right? Wee ga through it weta pen na akwụkwọ si otu ahụ wee dewe ya nọ detucha anya. Ị ga-afụcha ihe niile ajọs nwee ndidi ka nkọwachara anyị ihe a niile ọfụma otu ị ga-esi wee ghọta ya. Guys, n'ihi na ọkwa ifuru nwanne anyị nwoke awụ Semon Ekpa, ọ na-agba mbọ. Ọ na-agba mbọ. In fact, ịma ihe m chọrọ ka ị dere a comment section na. Dey congratulations to Biafra, congratulations to Semon Ekpa, congratulations to Nnamdi Kanu, congratulations to all Biafrans, because God is really doing great in our lives. In fact, you will not understand until you go through this video I'm about to show you, guys. In fact, and also, ideba hashtag release Mazi Nnamdi Kanu, hashtag release very dark man also, you know that guy, hashtag release Mazi Nnamdi Kanu. So guys, let's continue on the video. So iweta ga akwụkwọ la pen ka ị nwee ike detuo ihe ọfụma. Ị ga-edetu website ị ga-abanye na cryptocurrency a, because ọ nọzila market na yesterday nwanne abara m na the site wee go kwasa. Hey guys, I'm so happy. Ịma mgbe Chineke za ụmụ ya ekpere, ọ na-adị ka nga mmadụ na-ehi ụra ka ịghọtago na. Guys, so mgbe banye na the page, ebu m ụzọ detuo ya, detukwa akwụkwọ, detu ihe niile, wee banye wee watch waya nọ, wee detu, wee bazie, wee zụọ. Azụrụ m at least almost 30 pounds. In fact, mgbe ị ga-azụ ya, buru ụzọ check ya, ga through it, and ị ga-afụ the website right there. Ị baa na the website, ibido ị ga-ebu ụzọ so egodi ihe otu the direction the guy si wee mee, otu the guy si wee de ị